onye nke m, onye m hụrụ n'anya nakwa onye hụrụ m n'anya, ndeewo, ya gaziere gị. Abịara m isi gị ndeewo, abịara m isi gị meela maka ịga n'ihu ị na-anọnyere na isonyere dabụ nwanyị ọma n'ebe a na-atụsa ozi m na-eme ntụnye gị. Nke bụ eziokwu bụ na ana m ahụ gị nke ga-aga efu. Ndeewo maka ịnọnyere m site n'ọnwa Jenụwarị ruo na ọnwa Disemba n'afọ 2025. Thank you so much. This little girl here is very grateful. Let's do more in 2026. I pray that 2026 will bring forth good tidings, just as the birth of Jesus Christ is bringing good tidings. Abi has already brought good tidings to us. Ndeewo, dịka ị na-erishasha, dịka ị na-aṅụ gwogwo, biko emekwala ya n'ụdị na-adabaghị adaba, agbakwala wawawa, aṅụkwala nke ị ga-aṅụ adachi ụzọ. Lee onye agbata obi gị ahụ, nyere ya aka. Onye ahụ ụwa na-atụ n'ọnụ, nyere ya aka. Ana m asị ka ọ gaziere anyị niile. Mmemme ekeresimesi a ga-ebutere anyị niile abụọ ngọzi. Ọmụma mbụ Jizọs Kraịst dịka o wetara anyị olileanya ga-aga n'ihu imetezi mkpụrụ na ndụ anyị. Dịka anyị ga-abanye n'afọ ọhụrụ 2026, anyị ga-eme karịa na ebe a. Dabụ nwanyị ọma na-asị ụwa makwara gị mma. Ndeewo.